Gọvanọ Anambra Steeti bụ ọkammụta Chukwuma Soludo ekwugo na ị na-akwalite ndị a na-emepụta na be anyị bụ ụzọ dị oke mkpa a ga-eji wee kwalite akụnụba steeti a nakwa nke ala Naịjirịa n'izugbe. Gọvanọ Soludo mere ka amata nke a n'oge njem ọ gara n'ebe a na-emepụta ụgbọala na Nnewi bụ Innocent Manufacturing Plant na Nnewi, eme ka amata na ị na-azụrụ ụdị ihe ndị a na-emepụta na be anyị ga-enye aka wee kwalite ọnọdụ achọmnta ego na be anyị, kepụtakwa ohere ọrụ dịgasị iche iche. Onye nta akụkọ anyị n'obi gọọmenti bụ Ejike Abana kọrọ akụkọ a n'uju. Gọvanọ mere ngagharị na ya bụ ebe a na-arụ ụgbọala ma gakwa n'ebe ọhụụ ha na-arụ bụ ebe ha ga-anọ were emepụtakwa ụmụ nnukwu ụgbọala eji ebu ngwongwo dị iche iche. Dịka gọvanọ si wee kọwaa, ịkwado ndị na-emepụta ihe dị iche iche na steeti a bụ nnọọ ihe nwere ike inyere aka iji wee belata ka ndị mmadụ si were agbaso ihe ndị e mere n'obodo oyibo, ma kwukwa na ọ bụ na aga n'ihu na-eme nke a na ọ ga-enyere aka mee ka ọnọdụ akụnụba steeti a chawapụ. O kenere Chief Chukwuma maka ịga n'iru nwee nkwanye na steeti Anambra ma gaa n'iru gụpụtasịa ụfọdụ okporo ụzọ gọọmenti ya na-alụ na Nnewi, nke gụnyere ụzọ si Isaho gaba Teaching Hospital, ụzọ bank dị na Nnewi, tinyere ndị ọzọ. Onye isi oche ya bụ ụlọ ọrụ Chief Innocent Chukwuma bụ onye si n'aka Obinna Chukwuma wee kwuo okwu kwuru na ya bụ njem gọvanọ bịara bụ nnọọ nke ga-aba uru nke ukwuu iji wee gba ha ume ịga n'iru na-arụ ọrụ ha. Kọmishọna na-ahụ maka indọstrị Maazị Christian Udechukwu, kọmishọna na-ahụ maka njem ọkaiwu Pat Igobike, DC Chairman Nnewi North Injinia Chris Obiora, tinyere ndị ọzọ bụ ndị bịara ya bụ mmemme. Ejike Abana maka akụkọ ụwa ABS.